Nwachukwu melezo bụrụ odogwu ma anyị ka dị ka ịbanye Alahnkash Odogwu ego kesele na mundi wake Nwachukwu melezo bụrụ odogwu ma anyị ka dị ka ịbanye Woke di kibia kedi fege soku kedi fege soku Woke di kibia kedi fege soku kedi fege soku kesele Ajura sanwelibe ya butela yara ya we na nugu ibe ndeku kesele Ibu bina melaba Nakoba nemelubi Odingwesi na nwaye ye mulea Ukisilezi oimu Ivo di nabatoke bu na nwoke na chuego igwe Odogwu na litoki debili Ifana kwa nwoke Importer and exporter Ona tunata umane ebubu Ivo di Ubasinachi Ubanese Jena studio Ubawanem Onatali china kogu Osimu jeli wekantie Ubaka wanem Wamo Ubasinachi Ubanese Jeni gwe kitiele megu Jeni gwe kitiele megu Kensele iye tile kensele egu Ubasinachi Ivoji gwotwa Mwana kesele aisi bodele nama kesele voice boy mo Ogena baboy ne voice state Mwana kesele na de nama Okwa moba Ubasinachi Ebe na zap Ubaka nwachu Osimu muje n'igwe Legwa di atwavo ojenwe buluzo Agwali mezi oimu Kenya di nizuzu odero kandu Todo bilongo dal Kesele ezi oimu Kesele namude wake Alahnkash dalu Importer and exporter Odogwu ona tunata nebupu kwenu Custom sizi afiage pokensela ponu kebunetele gelo bigi Obuni chigote moto Anagwage nega akwụgọ Rapusi okwu Kesele gemi ye kodelegez Kesele nwake Nicholas nyamulu nyamumau Obuna Nicholas abiago Ogwezi nwea Ege bupute moto Na bezi papa Nicholas nwake Oneje na mmili One ekpele anya ekpele Osinisi anya matozi nezi Osino ejesi joluno Odo Ivo nekpele anyị na-ekpele Nicholas nweke Ọ nekpele anyị ekpele Ejesi je koluluna Alahnkash Odogwu ego kesele na mundi wake Nwachukwu melezo bụrụ odogwu ma anyị ka dị ka ịbanye Alahnkash Odogwu ego kesele na mundi wake Nwachukwu melezo bụrụ odogwu ma anyị ka dị ka ịbanye Mana mmadụ na-eti mmanwụ Onya iji maka abịa tata bụ ezigbo imu Odogwu na Ebonyi steeti Kesele nna m dị nwoke Afụ nwa elotenna Mana si na nwa ya eyo emulianụ Maka na afụ nwa elotenna emulianụ Ngwesi Kesele nna m dị nwoke Based in Istanbul, Turkey The chairman of Alahnkash Group of Companies Limited The CEO of the Reef Global Ventures Limited Importer and exporter
the CEO of Real Automobiles biggest car importation company in Africa, the CEO of Alahnkash and CO Limited, property and real estate investors and developers, the CEO of F&K Furnitures and Luxury, importers of everything fashion, both male and female, company bad in every chiche, ordinary Turkey, Belgium, USA, UK, Benin Republic, abata na Nigeria, Panwele branch in Ebonyi State, Abuja, Lagos, na obodo ndị ọzọ dị n'ala Igbo. Alahnkash Odogwu ego kesele m na m ndụ nwoke Nwachukwu meleze okwulu odogwu ma anyị ka dị ka ibe anyị Alahnkash Odogwu ego kesele m na m ndụ nwoke Nwachukwu meleze okwulu odogwu ma anyị ka dị ka ibe anyị Kesele na piago mobo Ubasinachi na okwute joy Bonny Stone, I na bosobia I bel studio. Onatali chinaka ogwe Anyoy mabia o Amablenu anyoy dozia Odana moke mili Diko gebia kwo Onatali chinaka ogwe Even na gwa mwa kaba malo Kesele nwanne m nna m ndị nwaka ịgba na-agụ ụbaka Ubasinachi ọ natali chinaka ọgwụ ọgwala Ubasinachi ngwelelelojinu ọ bụrụzi nwata nwatata ọ si n'ugwu esigo ike ọtemụbaka bụrụ n'obi ọ bụ na asọba afụ ọ dị akọ na-akpa nwa dibịa ọgwụrụ na onye mụrụ ya bụ Nicholas Nweke ya mụrụ onye bụ nwa ọsị anyị kelebe ihe kesilezi ọịkpọ edogwa jejide n'ụwa bụrụ n'obi adị aka n'ụbọchị tata ọ bụ na chejuru n'ụwa Luto na abụgo mmụọ osi n'ụtụtụ malụ mmanụ olo na mgbede jọlụ ya njọ onye osi n'ụtụtụ jọlụ njọ inugo ruo na mgbede ọba ama mma ibo na-akwụba ka nwata Ubasinachi kedu ibe ya eme n'ụwa inugo mana ka o si sọtu Jiboy nwanne m biko ngagụbekwa n'arọ maka na mmanwụ nọ na-akpọ dị na Alahnkash Odogwu ego kesele m na m ndụ nwoke Nwachukwu meleze okwulu odogwu ma anyị ka dị ka ibe anyị Alahnkash Odogwu ego kesele m na m ndụ nwoke Nwachukwu meleze okwulu odogwu ma anyị ka dị ka ibe anyị nwoke dịka ibi enu kedu ibe na-ese okwu Nicholas anyị abịago ezi papanụ ibi jeje na mmiri wee belu n'anya ekpele bụ karụ wesi anyị ike kesịrị nna m ndị nwoke ọ na-agwa m ọ sị na Nicholas ya bụ ezi papa na ọ bụ prọfeshọnal ticha ọ na-akụzi nkụzi ya bụ ọlụ aka Nana ezi ya mama mụlodo amali ka Odogwu aka rụnụ onye mụlodogwu bụ nwanyị nụ ya bụ Chinyere nwanyị mma akwụla agbaji onu ọ dị na nwanyị na afụgo ya bụ Chinyere Nweke ọ sị m kene ya bụ ndị oyi ya nụ ndị fanị na-adị na mma Odogwu bi na Turkey maọbụ n'ọbata Naija ọ na-aba dongiro
Don Hero Transport Nigeria Limited. Ọ bụ n'afọ bụlụ gị ife a ga-ebulu gị east ị ga-elu n'Igbo Enugu. Anyị wee jiri egwu a wee na-ekene all the partners of Alahnkash group of companies. Anyị na-ekenekwa Ambassador Dr. Kes, chairman of DSF group of companies. Ambassador daalụ. Ambassador daalụ. Dr. Kes daalụ nụ. Ị na-azọ ikwu na-azọkwu nta ebe na-azọ mmụọ obe ndị ọgara agbakwụta ụgwọ n'ịgaso. Anyị na-ekenekwezi ikenu Solam Group of Companies panem ọfụma. Ọ bụ na mmadụ ịkwụta ụgwọ fabulete moto Babu the last no, the last of all cars. Or the motor bonnet or the bonetta. Oh, the mukana. Karin is your yano. Odogwu bwezi bokuya. Manandi bongwe tonini. Ezio inakajo wane unanugo. Kalen Olisa ezigbo igebo kesele na mu de wake onya sky kenege kesele na mu de wake kesele na ma biago obo na bia no bi kesele wake zaime papa molo baba de ma de tenani kesele boy zizinu kenia nyamulo nawo nyabu chinyere nweke o obo nyamulo Odogwu eneze kosi welugosi obo nwa yeyo amule obo ozo imo kesele ilezi papa Nicholas nweke o Alahnkash Odogwu kesele na mundi nweke Nwachukwu melezo bulu Odogwu anyị kaidiki bani o Alahnkash Odogwu kesele na mundi nweke Nwachukwu melezo bulu Odogwu anyị kaidiki bani o Alahnkash Odogwu kesele na mundi nweke kesele daalụnụ ife anyị ji bịa Ebonyi steeti ọ maka kesele ka ji bịa anyị nọ n'iza anyị jebulu Igbo je izirugo Ebonyi steeti bezugo kene Ekwensu na bụ na ife adịgo mma o kesele ezi oime kesele anaghị mara azọ gị ọdana m oke mmiri onye dugwu gị na o kesele daalụ iwele nwako ogbu ya mbọsị ndị na-atụ ya ụtọ onye ọzọ kesele nwanne m ibulegwu bata n'obi nna m anya mara ba ikwebe n'isi na mgbada na-esi n'ụlọ awụla ọsọ n'afọjuedewesi ojije kọlezenu okelo na nya kọlezenu n'elugo kesele nna m na-enwe aka ka nna ọnụ egburu n'izu adịgo Alahnkash Odogwu kesele nna m